Ndị otu the United Nations Peace and Positive Living Awareness Center n'okpuru United Nations Economic and Social Council amalitego oke ihe mmemme iji wee merube mmemme Peace Day. Nyabụ ihe mmemme were ọnọdụ na Ọkammụta Dorakụnye Women Development Center Ọka. Onye ọrụ anyị Kenechukwu dị n'ebe ahụ ma welitere anyị ozi ka ha si wee chịkọba nyabụ ihe mmemme nakwa iweta udo. Mmemme ahụ nke emere na njikọ aka Institute for Peace, Security and Development Studies nke Mahadum Nnamdi Azikiwe University dị n'Ọka, nke isiokwu ya bụ maka nwe ntọrọ udo na ụwa anọ n'ime ya, na okwu nnabata ya na oge mmemme ahụ. Onye bụ onye nchịkọba nke United Nations Peace and Positive Living Awareness Center bụ Bishop Ozioma Ozemena kwusiri ike na ihe na-eweta esemokwu bụ na obi mmadụ ka ọ na-ebido, nke iweta udo bụ nnukwu ihe kwesịrị ịdị na obi mmadụ. Bishop Ozemena, onye kwupụtara obi ya enweghị ezi nchekwa yanakwa ngalaba dị iche iche anara alụ ọrụ ha dịka o si kwesị na mba Nigeria, gara n'iru too aka na-achị Anambra steeti bụ Gọvanọ Chukwuma Soludo dịka o si binye aka na iwu iweta udo na Anambra steeti nke akpọrọ Anambra State Peace Building and Conflict Management Agency. Prọfesọ Jaja Nwanebo nke Mahadum Nnamdi Azikiwe University na oge nkuzi ya mere ka amata na inwe ntọnana udo bụ nke a ga-akụnye n'ime mmadụ site na ịkonye ihe ndị dịgasị mma yanakwa agwa dịgasị mma na obi mmadụ, ma kwụsịkwa ike na udo bụ ihe onye ọbụla kwesịrị ị na-achọ ime ka ụwa dị mma. Ọkammụta Echezona Ifejirika nke Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University Igbariam yana Maazị Ikechukwu Odide, onye enyere onyinye nkwanye ùgwù nke UNPEPOLAC, kwusiri ike na mmadụ kwesị inwe obi ịgbaghara mmadụ ibe ya maka udo, nke ha nyere ntụziaka inwe ngalaba enyere ikike ị na-eweta udo nyegere obodo dị iche iche yanakwa ndị mmadụ na-eso okwu maka udo na agamniru obodo. Ndị ụkọchukwu ndị bịara mmemme ahụ, ndị gụnyere Right Reverend Kenneth Azọ yana Pastor Jafet Kufre, bụkwara onye enyere onyinye nkwanye ùgwù nke UNPEPOLAC, kwusiri ike na udo bụ nke si na Chukwu abịa nyegara onwe ha yana ndị gbara ha okirikiri. Mmemme ahụ bụ nke bịara n'uju ya site na egwu agbara yanakwa inye onyinye nkwanye ùgwù dị iche iche nyegere ndị mmadụ yanakwa okwu dị iche iche ndị bịara mmemme ahụ kwuru gbasara udo. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.